ekwakwala ma gbala ma na ịmara na oge ahụ iji asụsụ Igbo wee na-ekwu ka o si adị nke o si eme n'obodo n'olu na ọkwa ụbọchị Tọzdee niile ọkụma ha elekere ya 3:30 anyị na-awụchi ebe a ma ya ewutere unu na anyị na-ebidozi ugbu a ihe mere edejibe enwe mana isi mkpi ka nọkwa na akpa mkpi maka na anyị ezuola ka aha eru udene anyị ga-atụtụ ngịga maka na ihe anyị were eme tata karịla akarị anyị nwekwana okwu gbara ọkpụrụkpụ na ozi gbara ọkpụrụkpụ ị ga-anụ n'ụbọchị nke taa ya bụ nọdebe Igbo ekwurekwu gị nso maka na ihe dị iche dị ya n'ụbọchị nke taa. Abụ m Chizzy ani amechi ugwele ọgwụ ịkwanụ chinchem amechikele ndị Igbo. Igbo ekene m na unu maka anyị si emene ya na anyị abịara nke taa na anyị ga-atinye ọnụ rụtụcha aka n'ihe niile na-eme n'obodo anyị ka o si wee ọkachasị ka o si wee metụta ndị Igbo. Chizzy nwanne m ana m ekene gị Igbo bụ Igbo na-ege anyị ntị ana m ekene unu. Daalụ ọ dị mma anyị ga-agbapụ ọsọ n'ụmụ ihe ole na ole megasịrị na Nigeria. Ọ na-atụ anya na-atụ egwu ugbu a maka na ka nchekwa ji dị n'obodo anyị ugbu a dịzikwa egwu. Ndị omekome atọrọ na onye ichie onye eze nke obodo onyeisiala ya bụ obodo onyeisiala anyị bụkwa ọgọ ya nwoke maọbụ ọgọ onye na-akụ ya n'azụ. Ana m ekwu maka na ndị ntọrị jere tọrọ onye bụ Magaji Gari Daura ya bụ Musa Umar atọrọ ya n'ebe ha nọ wee na-ekpe ekpere na obodo ya na be ya dị na Daura nke dị na obodo Katsina. Cheta na Katsina bụ obodo onyeisiala ya bụ Muhammadu Buhari. Onye atọrọ ugbu a bụ ọgọ onye nche na-akụ ya n'azụ kwa ụbọchị ebe ọbụla ọ nọ ịfụ onyeisiala ịfụ onye kwụ ya n'azụ. Onye atọrọ bụ onye mụrụ nwa amadi a na-alụ. Ọ bụkwanụ ya bụ eze na obodo ahụ ya bụ Magaji Gari Daura Musa Umar ka a na-ekwu na atọrọ Magaji Gerin Daura Magaji Gerin Daura ọbụọ gari Gerin Daura maka na ha na-asụ n'onu n'akwa ọkwara bụrụ ofu. A sị na atọrọ ebe ọ na-ekpe ekpere n'ime be ya na ọtọrọ ya. Oge nụrụ nke a ka ekesi chee ya na-eje na obodo onyeisiala be ya kpọmkwam jee tọrọ eze obodo ya. Obi adịghị m mma mana n'aka nke ọzọ ọ na-adị nke m si na ọnwụ gburu ka atụrụ aka ma anyị ji wee na-ekwu ya ịma na ndị na-achị anyị ndị nọ n'isi ndị na-ahazi ihe gbasara maka ọchịchị obodo maka na ha nwere ego maka na ha nwere ụgbọala ha nwere ezigbo ụlọ ha nwere ihe nchekwabe ihe ga na-eme ha ka ha ghara ịdị na afụ ụdị afụfụ ndị nkịtị na-ata. A na-ekwu a na-akọ ka obodo si wee gbarụọ ka ihe si wee mebie ka ihe si wee dị ọ na-adị ha ka ọ bụ na aja mbene ka ha na-akọ mana ihe na-emezi ugbu a bụ afọ n'anya ekwe. Ọ bụrụ na ndị nkịtị ndị onye nwere ihe ọ bụ ka a tọrọ naanị ya ga-ekwu bụ na gọọmenti na-enyonye anya n'ihe a mere ugbu a na aka ga-akpa na asịgo ha buliwe okwute niile dị n'ala nyowe anya n'okpuru ya na anwụte ndị mere ha na iwu ga-ata ha ntaramahụhụ ga-esi ya ha kwucha onwere ga-eme. Ịma na ugbu a bịa tọrọ nwa amadi a na gọọmenti apụtala wee kwuo sị na o nwere onye ga-ewepụta ịgba ama onye ga-agba ama ma ọ rụtụ aka ịtụ a ga-esi wee nwudo ndị mere ihe a ma ọ bụ fụ ebe nwa amadi anọ na a ga-enye onye anwa nde naira 5 wee na-asị kedu maka ndị nke ọzọ a na-atọrị mana ihe a gosiri Chizzy na ala agbarụọla ebe dibịa na onwe ya agbanwerozi onwe ya. Ịma na arụ bịaziri n'obodo ga-egbu n'onye ọbụla. Ọ na-ego onye a na-agwa gị bụ ọgọ
ihe ọ nọ n'eri ka onye nwa na mụrụ nwa nwaanyị onye na-akwụ Buhari n'azụ mụrụ nke onwe ndị ga-adị ndụ na ọtụtụ n'ime anyị na a ga-amụ ha adịcha ndụ nwụọ ha ama nọ nso ebe onye isi ala nọ, mana onye a na-eso ya n'azụ ọkwụrọkwụ debe ya ọ chọọ takwunyere ya si ya na-ekwu ihe na-eme ka ị wee fụ ka nwa amadi a si wee sie ike. Nwoke akwa bụ onye isi obodo ha, o eze Buhari, dịka a ga-asị gị eze obodo Buhari, dịka a ga-asị gị igwe. Onye a bụ eze Buhari, Magaji Ngeri, eze obodo Ngeri Daura nya Magaji bụ eze, Ngeri bụ obodo Daura, ị na-anụ ma Buhari bụ onye Daura eje tọrọ ya. Ọ bụrụ itinye n'aka ka m gwa gị, ndị a nwere ike isi weta ego sinye ha ego ka ha hapụ nwa amadi a, mana ihe ha mere karịrị na ha na-achọ ego. Ihe ha mere bụ ka ha rụnye nwoke aka n'anya wee gwasị ya na o nwere ihe ị na-eme. Ọ bụrụ na o nwere ihe ị na-eme dịka na ị na-echekwa obodo, ụdị ihe ama eme, maka na a na-asị ndị oyibo sịrị physician heal thyself, onye ọgwọ ọya gwọọ onwe gị ọya tupu i wee kwuwe na ị ga-agwa onye a ma ọ bụ na ịma agwa onye a. Ịfụgo ya ebe ihe siri isi wee kparụọ, ọ dịghị ka ọdụdụ na onwe ihe ga-emeti ya. Ya bụ na Chizzy obodo adọrọzikwa mma o. Ewekwa ka ọ dịzio, ewe ka ọ dị. Ọ dị mma, o webụla ka nke a si gaa. Nke ọzọ bụ na onye isi ala anọkwana wee si na ihe a ya bịanyere aka, ya bụ ego ekwekọtara na a ga-akwụ ndị ọrụ bekee, ya bụ 10,000 naira a na ha ga-emezu ka ya si wee kwuo. Cheta na ya bụ ụbọchị ndị ọrụ bekee, ha gara mee nzukọ ụbọchị ha ji eme nke ha ewepụtara, o wee nọrọ ebe a wee sị ka ha na-eme emume ụbọchị nke ha na ya ga-emezu nkwa ya kwere. Otu abịa igoro aka na ọ bụ 10,000 naira ka a ga na-akwụ ha na ya ga-emezu ya. Chizzy, anyị kenere onye isi ala kenesie ya ike ka o so wee kwusie ike kwụrụ chim na ya ga-akwụ ụgwọ a. Ị na-anụ na-ekwu onye mụọ ọfụma anyị etoo ya, onye mere ọfụma anyị ekwuokwa ka o si dị anyị n'obi. Anyị na-ekene ya kenesie ya ike, bunye ọkpa ekene ka o si wee kwuo onye bụ okwu. Ịma na ndị ọchịchị ndọrọ ndọrọ be anyị ọ bụrụ ha na-ekwu na ihe dị ọcha chọwa ihe dị ojii, ha na-ekwu na ihe dị ojii chọwa ihe dị ọcha. Aga m evu ọ sị gị kwụrụ gbawakwa, ọ sị gị gbawa kwụrụkwa. Ị na-anụ na-ekwu, mana nwa amadi a bịara wee kwuo si na ya ga-akwụ ha, mechazịa wee kwukwazi ọzọ si na etu ya banyere aka na ya ga-akwụ ya. Anyị wee na-ekene ya, mana anyị ji ohere a wee na-akpọku ndị ọzọ na-achị ime obodo steeti ha akọkwa n'akụkọ, maka na nke ha na-eburu anakwuru ndị be ha, nwunye ha na ụmụ ha. Ha zụgachara obodo ebe a na-agụ akwụkwọ, ha gụchara ụgbọala akpọ aha eji wee gụ ya. Obodo adajụ ha ekwukwana, ha nọkọtakwana mmepe ọnụ ha ji eri ji eri ede wee sị na ha ma akwụnwu. Ha sị na ha ma akwụnwu mgbe ha gwa anyị ihe a na-ana nke ha. Ha sikwa ebe anwa werekwa mma ji egbubie ha na-ana, ha ji ana ka anyị mara na onye ọbụla nọ na ntaramahụhụ. Ị na-aghọta? Abịa ha nwere ya na-akpọ security vote, ego ahaziri maka nchekwa obodo. Nchekwa obodo ka anyị nwere n'ebe. Kedu ebe ego a na-ana? Ha ego niile ha mapụtara ha ji ego, ha si na nke a maka igo akwa, na nke a maka igo ihe nkọrọ aja anọ n'ụlọ, nke a maka ụgbọala, nke a maka eji ya ndị enyemaka na nke a na elu na nke a na. Ha gbubie ego niile ha na-emefu n'ihe efu. A na-aga ụgbọala ga na-eso ha, ofu onye ka ụgbọala 10 ga-eso wee na-aga n'ụzọ na-egbu opi na-achọ onye a ga-akụtu. Ifu ebe gọvanọ na-aga, moto ga-eso ya, o bido ebe a ruo na Old Park. Kedu ebe ọ na-eje? Kedu ihe o bu? Mmadụ one ga-esodu gọvanọ wee jee ihe ọ bụrụ na o jegome ihe ọ na-eme. O nwee ndị ma local gọọmenti chairman, ndị vice ordinary common local gọọmenti chairman ọ na-aga n'ụzọ. Onye ama njiwe onye dịka onye na-achị okpuru ọchịchị obodo m bụ Honorable Malaki Agbo, kemgbe o bidoro ọkwa moto adịnube ịbụọ soro ya. Ị na ihe na-agwa gị, ọ dịnube ịbụọ soro ya. Ebe ọbụla ọ na-eje moto abụrụ mmadụ one
ofu ụgbọala na-ebu ju o ji egokwa ị na-ejekwa ị mara etu ga-esi wee bịawa nke gị ị na ya na-agwa gị jụọ onye Igbo etiti mana emefucha ego ihe niile bụ ị na-ekwosi gị ya gbanye fuel na nke a ya gbanye na nke ọzọ gbanye na nke ọzọ gbanye na nke ọzọ ya nọ na moto iri mana ọchasị ndị ọrụ na ego adọrọ ya bụ na ihe na-ekwu ugbu a bụ ihe na-ekwu bụ na ebe ewere ndị ọjọọ na-ewere ndị ọma onye ka m na-ekwu ọ dị mma ka nke a na-aga onye nọgodo dịka onye isi ndị ogbe ọgwụ ya bụ onye isi ndị uwe ojii bụ Mohammed Adamu o kwuola ihe onye isi ala gwara ya mee maka nchekwa obodo o kwuru nke oge ya na ndị eze ọdịnala ndị ugwu mere nzukọ ha mere nwanne ya na obodo Kaduna ha nọrọ ebe akpa abụbọ maka nchekwa obodo ka ihe si eme o wee kwuo sị na onye isi ala agwago ya ka gbasie mbọ ike chọba ka a ga-esi weta ndị nchekwa ime obodo ya bụ nchekwa ndị agbata obi nọ ya abụzi ndị nkịtị n'ime obodo ga na-echekwazi obodo ọ bụrụ ịkpọta ndị nta ka a na-echekwazi obodo. Ịnọ ebe a mgbe Mohammed Idris Inspector General nke pụrụ apụ onye isi ndị uwe ojii nke pụrụ apụ nọkọta ya na onye isi ala wee kpachakwa wee sị ndị niile bụ ndị nche n'ime obodo si na kọrọ ha akọrọngwa niile ha si kposa ha maka gịnị mgbe anwa na asị na ndị na-akpa ehi bụzi n'ọha bụzi nsogbu enwe n'ime ime obodo ọkachasị ebe a na-akọ ugbo asị ndị be anyị unu jee na-echekwa maka na ka m gwa gị ị na-ana Nsụka iruo n'opi ebe kashu dị ụmụ nwaanyị na-eji ikpote kashu anụnwa mgbe anwa ha ada ejezi tupu ha eje ha ga-akpọrọ ndị nche maka ndị na-akpa ehi ha hapụ ehi a na-akpa ha eje na-ekporo kashu na-ere asịsị kpụsa nda ị na-anụ ekposa ha ọ bụrụzi nara ha ya ngwọ egbe ọ bụrụ etu a ka esi wee ghara ndị ọzọ ebe ndị a mana afụgo na o nwere onye ga-echekwa obodo karịa onye ma obodo onye ga-abụ ọfụ iru ọmarọ ọsị onye a kedu ebe ịbụ onye ịbụ kedu ebe ị na-eje kedu onye na-achọ nya bụ na etu o si wee mee ha wee fụ na etu ha si wee na-eso ihe a na ọ dịchara mma na ọ na-eri mpere wee megharịkwa ya si wee kpọkọọ chịkọọ ndị obodo ka ha chewa obodo ọ dị mma mana ọ bụrụkwa ize mmadụ ozi ịghasị ya mmiri n'isi asị arụba ọrụ a sinye ha nkọrọngwa gbaa ha ume kwado ha ka ha wee rụsie ọrụ a ike ma ndị ọbụla a ga-ahọpụtakwa ha na-arụ ya rụọkwanya bụ ọrụ ka onye ma ihe onye nwere ezigbo echiche mana n'ịpịachi nka wee na-ekwu wee sị ha fugoni ya na obodo aghasago mana ha agwazina anyị na a ga-eme ha mewe emewe ka anyị fụba otego anyị ji wee na-anụ na ha ga ha mee ka anyị fụ Chizzy okwetu aka nsi wee dobia ọ dị mma nke a bụzi ka anyị were nke na ewe ka nke a si ada ihe o ji ada otu ahụ na ụmụ agbọghọ anyị na-ekwu maka ụmụ omenala na mmadụ ịma ihe anyị si eme tupu ime ihe eje jụzie ana m ekwu maka nke a ada anyị nwaanyị bụ Tonto Dike pụtaziri ugbu a na-akọ na onye ejije onyonyo TV nke na-eme ejije na onye ya nụrụ bụ Olakunle Churchill na ọ bụ ya ashị ọ bụ sọsọ na ọ bụ ya ashị na ọ gwara ya na ya bụ nwa akachiburu Naijiria ya bụ Olusegun Obasanjo na ihe niile abụ ashị na nke kachasị nke m na o so eme mpụ na aghụghọ na-eme iwere nke iri eme ego nke ọgbara ọfụ na n'agbanyeghị na ọ na-ekwu kemgbe na tupu ebido na ihe niile bụ ego eji eme ma ụgwọ isi ya na ya na-eweta oge a mana ugbu a nke kachasị nke o kwuru na nwoke na onwe ya na ọ naghị egbu oge n'abalị anyị na-anọrọ n'ike adịghị ya na ọ na-arụ nwa ọrụ ya dịka o kwesịrị ịdị ya ka nwoke na isi anya mee ihe o ji wee bụrụ nwoke na ihe a na-ekwu bụ na tupu a na-agụta na nwoke emechaghị ihe ọ na-eme n'ike agwụgị ya mana Chizzy onye mana anyị na-ekwu ịchọ ime ihe ejuzie ụmụnna ole so ya jee ebe o jere ihe kedu ndị jere jụọ ajụjụ
onye ọ chọrọ ịnụ ugbu a ka ọ na-amasị na nna onye a na-anụ ya bụ onye na-azachara azachara ya ihe tonto dike na-akọ bụ aja mbene. ị na ihe na-ekwu aja mbene ka ọ na-akụ. Onye a ya ji enyocha onwe ya enyocha ka ọ marakwa ma isi ọ ka dị ya mma. Akụkọ ọ na-akọ bụ akụkọ onye nwere obi mgbawa, akụkọ onye ya na mmadụ si na ha dị emekọsị, mwute na ọnụma iwe ka nọrọ ya n'obi. Toto dike hapụrụ di ya, mana di ya hapụbeghị ya n'ime obi ya. Ọ hapụbeghị di ya n'ime obi ya. Ọ sị ya na di ya da anụzi, mana ọ chọrọ iwepụ anya ebe nwoke a nọ. Chizzy, kedu arụ nwoke kpara na o mere ike ọ na-eme ihe eji bụrụ nwoke ọ mụtara gị ofu nwa? Ọ ga-akọwa ma onye nwa mụrụ nwa anwa ka ọ na ọ bụ onye ọzọ mụrụ ya. Wee na-ajụ kedu mgbe nwoke ịnọnyere nwunye ya bụzi ọgụ na mgba? Ọ ga-abụ a na-emasị gị wetazie kedu ihe a na-akpụ ya ka e wee nenebe elekere ole onye a nọrọ wee mee ihe ọ na-eme. Mana nke ọzọ si na mpụ na-asụ nke ọzọ tụrụ bụ nwa. Kedu ihe kpatara o ji wee na-ekwu ihe a niile? Echere m na asị na ọ bụrụ na unu agbasago, ndị oyibo si move on, hapụ ihe niile taa n'abalị ka ọ bụrụ anwụnta, gawa jee chọwa ụwa gị ebe ọzọ. Dịka ọ na-akọ ebe ọ fụrụ ya na-emefu ego n'isi nwoke, mefugide ego ugbu a ka ọ ma na mgbe ahụ ọ na-emefu ego, ọkwa ọ sịrị anyị nna ya osokwa eje bịa na be nna ya kwụọ ụgwọ isi ya. Ọkwa ọ sịrị anyị ndị nso ya kwụọ ụgwọ isi ya. Olusegun Obasanjo so eje kwụọ ụgwọ isi ya na nwa amadi a bụ ihe ndị oyibo na-akpọ irresponsible person. Ime o ji bụrụ ya mgbe a niile mmadụ abịakwute gị, onye ọfụ ogori mmadụ abịakwute gị, ị jụrụ ese ọfụma, ụmụnna gị esoro jee, nwere onye ịma, nwere onye ijụrụ. Oge a na-akwụ ụgwọ isi onye ka ezitere, onye ga-akwụ ụgwọ isi. Ọ sị na ọnya nwa mere ihe niile. Nwaanyị kwụrụ ụgwọ isi ya wee weta ego eji wee nne ya, o wee gbachi nkịtị wee mechaa ha. Onye ihe gosiri gị na mbido na o nwe ka alụmdi na nwunye adị, o wee bụrụ kịta na ifu oche na nwoke hapụ ya, oche na ọ hapụ nwoke a, ọkwa ya hapụrụ sị o nwere ihe a na-ebu mmadụ n'ụwa obuburu ya, na ọ na-eti ya ihe, na ọ na-eme nke a, na ọkwa na-eti gị ihe ịhapụgo ya naba n'ọrụ onwe gị. Kedu nke ịbịa kịta ọ karịgokwa ise ọnwa isi oru ogo ofu arụ ha gbasara kịta ka ị ga-enọgide o kwere ya idita na ya na nwoke a nọrọzi ikekwa ọ bụ na ọ nwe firifiri na nwoke a na o nwe nwaanyị ọzọ ya na ya na ịmụrụ na ịhapụ ihe na ndị ọ dị mkpa eweru ịchụ onwe gị n'ụgbọ ịbịa na asị na ụgbọ eruteghị gị. Ọ bụrụ na gị na nwoke agbasago, unu adivọs go, unu agbago onwe ya onwe unu alụkwaghị m, jewe hapụ ya iwe ebe na-akọ. Ile anya n'ihe ndị mmadụ na-ekwu n'akụkọ ọ kọrọ, o nwekwa onye na-ekwunyere ya ma ofu. Onye ọbụla na-akọta ya asị kedu ụdị onye na-ekwu ụdị okwu iberibe dị etu a. Ị na-achọ igwu mba ụwa niile n'ọgwụ akwụrụ ụgwọ isi gị, ị na-achọ igwu mba ụwa niile n'ọgwụ wetara ego eji wee nụọ gị. Kedu nwaanyị ihere ada eme gị? Ọ dị mma, maka na ihe anyị were karịrị akarị n'ụbọchị nke taa, anyị ga-agbapụzi ọsọ gbapụ ekwentị. Anyị gbapụ ekwentị were mmadụ ole na ole ka anyị wee bata, maka na afụna m tata anyị were onye ukwu, onye okpotokpo, onye ahịa nke mbụ n'ala Igbo gbaa gburugburu. Ọ nọ nso wee ebe o si dabata, ụgbọelu ya batara, anyị na ya ga-akpa n'ụbọchị nke taa. Okpotokpo onye ahịa o si n'ọdụ ụgbọelu, okpotokpo onye ahịa nọ taa. Mana ị ga-achọkwa nka mma ma ịma nụ ka ọ mụtachaga Igbo ma ọ ka na-asụkwa nnu. Ọ bịa taa nọkwa ya na ndị Igbo chere ya, ọ bịa taa mana afụrụ m ndị ya na ya so n'azụ erikakwa, mazịkwa ma ọ sozikwa ndị ọchịchị obodo. Mana anyị na-ekwu maka ndị na-eso ndị ọchịchị obodo n'azụ, onye nke ọzọ eri Igbo akwụkwọ, onye nke ọzọ eri Igbo akpa, onye nke ọzọ eri Igbo. Anyị ga-ama n'ihe dịcha ndị ịma na oge ọ gbanwere si n'okpotokpo onye asị wee bazie n'okpotokpo onye agha. Ọ abịa taa ya mara na ka ọ na-ekwu ọ bụ eziokwu. Mana ugbu anyị were ohere itinye ọnụ n'ihe anyị na-ekwu. N'oge na-adịghị anya anyị ga-anabata maneja ya bụ okpotokpo onye ahịa nke mbụ n'ala Igbo. Ihe o ji bịa uwe ozi kara aka o ji bịa, ọ ga-abara ndị Igbo uru ịma na ihe niile ọ na-eme
kwa ụmụ mgbe ọ pụtacha n'obodo oyibo ọ nata ebe a Obama na-akpụ ya Clinton na-akpụ ya ndị isi mba Amerịka ma ọ kwuru mbọsị niile na Kim Jong-un nke North Korea kpọrọ ya na fon ọ sị Kim Jong-un ga-akpọzikwana ya ya na-eme ihe dị ezigbo mkpa nsị na mmadụ ji agbagotekwa ihe dị egwu ọ dị mma ya bụ 0990771 09039 bụ akara ekwentị ga-eji weta ọnụ. Anyị ga-agbapịa ọsọ ozugbo wee webe oku unu. Anyị ka anyị leta obere afịa apụta, anyị bịa leta obere afịa apụta, anyị na-aga n'ihu. Ọ dị mma ka anyị gbapịa ọsọ wee na-ebubezi okwu unu ugbu a maka ndị batara ụfọ. Anyị ekwuola ụmụ ihe dị iche iche. Onye eze obodo onye isi ala na Katsina ka a tọrọ. Anyị gwakwara unu ihe onye isi n'ogodo dịka onye isi ndị uwe ojii na Nigeria ya Mohammed Adam kwuru na asịgo ya onye isi ala ego ya ikike ya jee mara ka a ga-esi wee were ndị nche agbata obi n'ime ime obodo na Nigeria gbaa gburugburu wee na-echekwazi na-enye aka na-echekwa obodo. Na nke ada anyị nwanyị Tonto Dike ya na ihe di ya gara ihe a ka anyị kwugasịrị ka anyị webezi okwu n'ugbo. Ya na-akpọ gwa ya afa gị na ebe iche akpọ ozigbo. Hello, Kibiana. Odogwu ndị ka ị mere ebe ka ishi akpọ? Adumoyo. Ị mere ka ndị ebe ishi akpọ nwanne? Emelugu na-akpọ, ebere na-akpọ, emelugu na-akpọ. Ebere ngwa gaa n'iru tinye ọnụ n'okwu. Ihe a na-eme n'ugwu Awụsa. Ọ bụrụ na ọ bụ oge Jonathan na-achị, ha sị na ọ bụ ndị soja ndị kan Boko Haram. A na-akịrị m otu ọ bụ ha ji wee winie. Maka na ọ bụrụ na Goodluck ọgụka na ebe ahụ na-achị, nsogbu aka akarị ka o ji wee dị kịta. Chineke makwana ka o ji arụ ọrụ ya. Ana m ege BBC Awụsa this afternoon. Ha were tirat na eji helikọpta niile ụgbọelu nke na-efe efe wee na-achụgharị ndị agha na-emechitekwa ụzọ niile si abata Katsina steeti. Na-emechitekwa na polisi ma amị ndị sekuriti niile dị iche iche ejugo Katsina agbago Katsina okirikiri ugbu a m na-agwa gị ha maka ofu onye mana a na-egbu ụmụ mmadụ kemgbe ụmụ mmadụ na-anwụsị ka ọkụkọ onweghị onye megarịrị ahụ kịta ejidego onye dị mkpa ezigbote onye Naijiria ekwesịrị ka eleba ya anya ndị sekuriti na-abụzi agbọ na-anya anyụ ọkwa ihe adị Chineke mma ọ dị anyị mma o. Daalụ a sị na anụ bụ ụzọ na ahụ mmiri ọma ịgwacha na ya agwụgwa ma cheta na ọnụ ka na anyị na-asụ Igbo yele maka na nzukọ ka anyị na-eme gbanịchie ike sụọ Igbo yele. Onye na-akpọ gwa ya afa gị na ebe ishi akpọ, biko gwa ya afa gị na ebe ishi akpọ, ndị ebe ishi akpọ. Ọ dị mma onye nke ọ dị ka ewe ka o si dị ka anyị were onye ọzọ. Biko gwa ya afa gị na ebe ishi akpọ. Ndị ka ị mere Emeka ka ị maka ekwuru ọbịa ngwa gaa n'iru nwanne Odogwu. Nna m ukwu ise Ihe a na-eti ọnụ n'ime ya tata amaka ihe a mere na-ekwu bụ Buhari ihe anya n'anya adịcha ha mma mana gilekwa ya anya n'ụzọ nke ọzọ dịka Amechi du egwu adịkwa ka a ga-atụ na ọ dị mma maka na a na-ekwu na ndị Fulani na-atụ efi na ha na-ebuchapụ ndị mmadụ na-egbu nne na nna ndị mmadụ na-agba ndị mmadụ ebighị ike na-atọrọ ndị mmadụ dịka a ga-atụ n'egwuregwu ka a na-egwu maka esi na anụnwa eketụtara onye isi ala ọ bụrụ na ha Fulani ihe obere oge akwụkwọ onye ga-agba ama ọ kwesịrị ka ọ dịka otu ahụ anọkọtakwara dịka ga-atụ na o metụtara ha ya mara ihe a na-ekwu okwu mmadụ a na-ekwu n'obodo a karịgokwa ahụ ihe mụnwa na-ajụ n'ajụjụ mbụ onye obodo onye na-achị obodo abụ Naijiria onye na-achị ya ọ nọkwa ya ma ọ na ọ nọzighị ya maka na ihe na-emebi ukwuu. Ekele m unu. Daalụ. Biko gwa ya afa gị na ebe ishi akpọ.
biko gwa ya afa gị o. Chukwu mere na afọ m. Ngwa gaa n'elu ezigbo mmadụ. Ife melụ na ihe a mere mara mma ọ maka ndị oji ọma mma bụ na eburu otu onye ọzọ abụrụ igbo nkụke maka na ndị mmadụ egbugo ọtụtụ mmadụ ekwu okwu a na redio n'ụtụtụ a ndị egbugoro thousands of people ndị mmadụ egbugoro mana enwere ka onye na-achị obodo ndị uwe ojii afọ ma ndị amị nwere ndị megharị arụ dịka eburu na egbe ndị Igbo kwesịrị ịta amụta ibe niile a na-eme ibeba kwesịrị isi amụta abụba ka mmadụ na echekwadeba jee edeba nje maka na ụlọ afụgo na ofu obodo afọ anyị bụ ọ bụrụ ofu ka anyị bụ so onye ọbụla mụrụ anyị eze ahụ nwụdere bụ mmadụ mana ndị na-egbuchichi n'ụbọchị niile na-egbuchichi ndị mmadụ ndị ahụ bụ ọkụkọ kababụ Daalụ. Biko gwa ya afa gị na ebe isi akpọ. Ndị ka ị mere Ọkịja. Daalụ Ọkịja. Dịkwara gị. Mana ọ bụrụ na ihe ọ ga-ewe ka ndị a mara na ndị ụmụ mmadụ na-anwụ o metụta ha obere ka ha mata ka o si adị ka ha wee nwee ike gbaa mbọ ka o benata maka ọ bụrụ na ọ naanị ndị obere mmadụ ka ndị ntọrị na ya na-eme o nwere onye ga-eme ihe ọ bụla gbasara ya. Ọ dị mma anyị were onye a ka m kpọbata ya okpotụkpọ onye ahịa onye na-akpọ ndị ka ị merụ biko gwa ya afa gị na ebe isi akpọ nwanne o. Ngwa gaa n'iru Chigozie. Ihe a bụ ngwa gwara anyị gosi na nchekwa dị n'obodo anyị ga-esi zatọrọ eze Buhari ọgọ eze Buhari nke ihe adọgwa mma dịka egwu mụ n'ọzọ. Daalụ onye okpotụkpọ onye ahịa ebe a ishi n'obodo ebe a ishi ụdị ihe dị otu ọ na-eme kene ndị Igbo. Yes sir. Ekene m gị sir. Sir Chizzy, it's a pleasure to be with you, sir. Yes, sir. Onye ahịa Obodo wa ya ka ihe na-asụ. Yes, sir. Amazụkwa m ife na-asụ, but ịma na ọ nụtara n'aka obodo oyibo nwere ịka amakwada asụ Igbo nwada anyị Igbo. Ọkwa ị na-afụ ka na-asụ I think that's the way they call it. A na-akpọ Ngili-Igbo. Yes. A na-akpọ ya Ngili-Igbo. Kemgbe ị nata ka esi fụkwado obodo anyị. Obodo atọka. Ụlọ ụmụ hita ọkụ ọ na-ekpo ọkụ Anyị na-ebe a ekwu ọ dịka onye ndị otu gị nụrụ olu gị na-achọzi ịkpọ gị ọ dịka onye na-akpọ gị na ife menụ bụ na iwe na-ewe m. A secretary, a phone call. Who's that? Yes. Cut that call. I choro any presidential call or foreign call. And I track my track, and I'm tired of this thing. You know, I people. I want respect for all of them. Now, Kitabo in Nigerian time. Nigeria, so Nigerians can live. Chizzy, o nwere onye mfụrụ ya na onye okpotokpo manager. Onye okpotokpo onye ahịa, o nwere nwa amadi nwaanyị, onye a emego okenye mana o nwere ka anya na okpotokpo onye ahịa si wee nọcha onye awụ kwacha wee na-amasa ọsọ mma. Ịkpọnatara obodo oyibo ka chọrọ ikpe wee je obodo oyibo. Oh, you saw the picture. Oh, you saw the picture. Okay, favorite picture, Oyiyo. That woman is an amazing testimony. It gave me an interpretation. Because ọ asị na ịbata anyị na-ekwu okwu maka nchekwa eji tọrọ eze obodo onye isi ala anyị ebe anyị isi abata otu a ka esi atọnugo Obama wee yi nwoke na-akpọ gị enurugo na anọgide eje tọrọ mmadụ all them can everywhere because I came here
And I told my PAs and the rest, now show me here escorter. I told them to play. I wanted to use Okada and Keke Candy with my people. Oh. I told them. So it's all the one and then trust the you know, so foreign call. Hey, please let them make sure no Nigerian. So back to the matter. That wine is the reason why I had to fly in. Although I stopped at Nsukka for some bacha and chi. Oh. But I love that. It's classic. And some palm wine. But the matter. Oh, P Junction. P. Yeah, that was in Boshiri. Yes, correct. Yeah. So the woman is the reason why I'm here today. You know, I can't help but announce great things. And we can't get so you can make Ihuku. Okay, big. Yes. Sorry. Okay, okay. So classic. So that thing, she's an amazing testimony. You know, because from 1964. She was going through from the day she got married till 2 months ago. She has been going through serious pains and diseases. Yes, different things. Now, thing. It happened here. Life and that. Yes, here in your cold city. Don't get good news. But since the Kampala where Biawaze with some anonchi, I hope we all like anonchi. Okay, so but the fact is, I want people to learn from her experience. You should see if a man even goes see a book, you know how she does just go to the page, DJ Read the Manager. A post to me about. Post. Okay. Okudile. Dalu. Dalu. Nso badra gani no so badra ga emerugia. Odema. Cheta na anyị na manager kan ebe a manager na bụ ihe ọ na-akọwara anyị kemgbe wee o wu ihe ọ chọrọ mana ọ bụrụ ya gonaga akọ o tego mana oge amụgharịrị ọzọ gbawe afọ ya. Ewe oge ọ bụ onye okpotokpo it was my fans that corrected me. Now say it's a good seller. I didn't know it's only a fair. So I mean, they told me that it's only a fair. I should stop cussing myself. So I think, thank you. So Chizzy was one of the people who saved me. Yes. They should just go to the page DJ Read the Manager on Facebook. Yes, I just quite like. I put the most important, the first post there. Anyadola Anyado. Yes, I got Nyakwea too. Ijeba no gena dey I ga jekwa na Kpakpando TV no na YouTube. Ka ifu ha ka eji gba aka ebe iwe jira aka gi ma obu jire nti gi jikwara ya gi we fu we no. Kpakpando TV will provide you with the Anya and the Inti information. Classically. That's what we're talking. It's all here for somebody and not too. I'm going to agent and word shots. Yes, I got footwear too. Words and shots. Yes, words and shots on Facebook. The manager and I asked when he went Mama no wa bukwa wa abogo. Serious abogo. Yes. Yes. Asimba kamu agosikwa ndem mwana ka afu. Mana ase akwa be ku maka na inu ihe ọma iwere ya wee kpuchie onwekwa ka ọ dị maka na aka kpuchie ọnwa aka chọrọ ikpuchie ọnwa ba aja aka big time mana ahapụ ọnwa ka ọ chawa tiwere onye ọbụla ọ na-adịkwa mma. Ọbụna brother, that woman was single or is married. I would have I mean, I've been looking for my wife, 80-something years. Do you know how old I am? So I'd say, you know. So the case is I would have considered, but for now I can just tap it on a photographic. I don't know. Oda akwụkwọ onye ga-akọwara ụlọ ihe ọfụma na akara ekwentị unu nwere ike ịkpọ na 070-882-000
09787. Ya 070-882-09787. Ka akọwalụ na ihe ọfụma ewe ndị wegasịrị ihe dị iche iche So Chizzy, I hope they won't start chiking my secretary. Because why they should go straight to the I know point. me here Like you told me of mandatory in soccer. Now, until we check if somebody say not the mandatory or say man and mandatory. And you know, okay, mandatory with touch. Yes, so I hope that's not what they'll start doing my secretary. My secretary guy. Oh, my is born when I came from 1 year. I want so. Yes. I just thank God she's married. If not, you would have forced me to marriage now. Adema, I can't go and do also charity on local wage or ajụjụ. Why have I going to be sharp? Ya the Kwaragi, Bear Kenke. Down. For good noise, yes, Ake mo no fe ke wepu gia. Etinya no fe please. Onya deserve the ofe. Carry on. Okay. Ganiru one. Nde na rise. Ebe m chọrọ ije ka ugbo ekwekwa ndị chọrọ ga-eje kọrọ m ugbo ekwe ha aga maka ndị na-eche efi. drama. Ka anyị ghara iwere ihe ọjọọ wee kwuo ọjọọ ụgwọ. Ọ dị mma, ka anyị gwara onye ọzọ. Onye na-akpọ? Biko gwa ya afa gị na ebe isi akpọ. Gwa ya afa gị na ebe isi akpọ. Daalụ. Mgbede ọma. Emeka gaa n'iru. Nna Emeka Agbo, ọ ya? Na ihe niile ewe ka ọ shad. Ọ dị mma. Ka anyị wee ji nwayọ wee. I think it's an African thing, sir. The network agenda. Biko gwa ya afa gị na ebe isi akpọ. Bee ya nkenke. Dalo. Dalo. I never quarry. I were in car. Okay. Oh, you're not bo. As in why? Why do you? They came. Mada onye dalu anye kenegi. Onye from a Willie Court.
That's what we're talking about from a willy cut. Ekenem gine. Daalụ. Everybody makes it to heaven. Daalụ. Thank you. Ọ dị mma, ihe na-eme o. Okpotokpo ya ahịa. Sir. Ị ga-atịzie chịkọnata gwa ndị mmadụ ka a ga-esi weta ihe anyị na-akọ maka ya. Ndị ọ ga-abara uru na ndị kwesịrị ije ebe a ọmụma niile ka ọsọ ndị okenye ka ụmụaka kwesịrị ịfụ ihe anyị ji bịata. Yeah, man, Pastor Flavor said, "Nwoke toche ochebe." So I think it doesn't have an age limit. Anybody who likes good things, who likes good news, needs to go and look at that picture of that amazing-looking Wanyoma of 84 years and above. It's amazing that after decades, just in the last 2 months, Kobe don't wait to one. So I feel that Madam Chani didn't get bound for the amazingness of this story. And then when a link no bound, you click. You click right here. The full story as documented properly. Click because if you miss one of the P's, it's a problem. Yes. 882 09787 or Odakwo Okpotokpo ya ahịa na 070 882 09787 ya bụ 070 882 09787. Chefu ihe a na ọ ga-abara onye ọbụla uru. Echefukwa m ịkpọ the page DJ Read the Manager on Facebook. All right. Ọ dị mma, na mpịacha okwu. Yes. Na mpịacha okwu, ana m ekene DJ Read the Manager. Thank you, sir. Ka o si wee febata ịbịa gosi anyị ha dị mma. Wee na-asịkwa na ijekwanụ na words and shots. Ị ga-afụkwa na ihe a etu o si gosi ya, ọ bụ ife dị mma. Wee na-ekwu na-abịa n'obodo anyị, na onye ọbụla ga na-atinye obodo anyị n'ekpere ka Chineke nyere anyị aka maka na mmiri agbọrọgo, mana ya bụ mmiri gbọrọrọ agbọrọ ka anyị na-enwe ndidi yọọ Chineke ka nya bụ ife mekọnata ka o doo ka anyị wee kuru ya wee nwụrụ maka na ọ bụ na ọ bụrụ ya ịma na ndụ bụ ndụ o nwere etu Chukwu si wee kechaa o nwerekwanụ ndụ ka nwanne ya ọ bụrụ ndị ogbenye na-anwụ o nwere onye na-etinye ọnụ nwere onye na-ege ntị ndị ogbenye nwụtụkwanụ ndị ukwu anwụtụ nwa bụrụ onye abụrụ m ajọ mmadụ mana ndị ogbenye ataka afụ n'obodo a ọ bụ na ihe na-echu ogbenye ụra chụgodo onye ukwu ụra ka ọ jụọ esi ihe a na-echu ndị mmadụ ụra kedu ihe ha ga-eme ya ka m na-ekwu. Ọ dị mma, ya ka otu a ka anyị ga-eji wee jizi nwayọ pechie ewutela unu biko onye ọbụla ebe a na-ama njakịrị ka a na-ekwu ezigbo okwu a Okpotokpo ya ha DJ Ri ji wee bata maneja ji wee bata biko ọ bụ na-ewe okenye ma ọ bụ na-ewe onye ewe ka o si fọsụ ahụ na-adịghị unu jee n'ebe a o zigara unu ma kpọọ akara ekwentị 070 882 09787 070 882 09787 ịkpọ akọwara gị ọfụma maọbụ ijekirie watch shot na ihu akwụkwọ nke Facebook ya ije ebe a ị ga-afụkwa m ihe a maọbụ ijebe na YouTube ka ị kirizie ya na Kpakpando TV ijezie ebe a ị ga-afụ ya ọfụma ijekwa ebe a subscribe ọ ka ị wee na-eweta ife niile ka a na-eme ebe a ka Igbo na-afụ ihe na-eme n'Igbo. Ana m ekene onye ukwu na ekene onye nta anyị ga-elebere afịa elesi afịa pụta ọ bụ na egwu a nwoke Ọkịja sịrị anyị kpọọ ya maka na ebe egwu a na ọ dị ka ewu ihe gbakọrọ ya na akpịrị aka tiego ya kemgbe mana anyị ga-agbasi mbọ ike wee kpọrọ gị ya anyị lesi afịa mechaa nke a ozi ọma wee batazia wee duru wee gaba na oge nke ya cheta na abụ m Chizzy ana m ekenekwa Chukwu ka o si buru anyị wee na-aba na YouTube ọ ga-adịrị m niile mma Chineke gọzie ndị Igbo.